Bụ Dr. Chiedozie Alex Ogbonnia, the National Public Secretary, Ohanaeze Ndị Igbo Worldwide, former President of Ohanaeze Ndị Igbo Enugu State. Ọzọ ọzọwara na Ezeugo Ọnọchie, Ọnụakụgarichi, Eze Ebunahọ, and so on and so forth. Abụ member Ọzọ Society of Ugbo. Ihe a bịara mee bụ maka ichi ọzọ. Ugbo na-echi ọzọ, ọ dịgo gboo gboo. Ee, ọ ọzọ bụ omenala Igbo. Onye ọbụla echibeghị ọzọ n'ugbo anyị ewe na ọ ka gba ọtọ. Ee, onye ọbụla bụ onye Igbo echighị ọzọ ka gba ọtọ. So ọ na-adị mma ka aghọta ka esi emie. Ee, otu ọ dịkwa na chọọchị ka ọ dịkwa na omenala. O nwere ebe ihe egbogote nke izi eme bụ ogbu efi. Igbu efi, efi, ogbu efi gị bụ na ọ nna gị ka ị nyere efi. Imechaa before ịbịa na nsonso ọzọ. Nsonso ọzọ a nwere ka esi bụrụ ndị ichie, ancestors, ka ị gọziri, and imechie izu ezu na nwoke. Ọ ka anyị na-emere ụbọchị taa. Onye anyị bịara bụ Ọzọ Alfred Ogbuka, ya na ụmụ nwanne echikwara ọzọ, mana ụmụ ya nke a na-eme taa bụ ọzọ ka ha na-echi, kama na onye na ndụ ka a na-akpọ ya n'usoro ọzọ. Ha ga-ejikwa ebe ọzọ o, mana onye na ndụ ka ọ dị na ha nọ na ka ha na-echi ọzọ. Ọ ka o si wee dị n'ugbo. Ee, maka nke tọkarịcha mgbe na ọzọ ugbo si na ọnọ dịka a na-agụ ọzọ nke ndị Igbo so n'izizi a na-agụ n'ala Igbo niile. Ihe bụ igbu efi bụ mmadụ inye nna ya efi. Na Igbo egbu efi, ihe mere bụ na inyego nna gị efi, na ịsọpụgoro nna gị. Ee, na ịsọpụrụ nna gị bụ ị na ọ dị n'akwụkwọ nsọ na Baịbụl, sọpụrụ nna gị ka udo wee bịara gị, ihe ka ọ wee dịrị gị mma. Onye sọpụrụ nna ya, ihe ọma ga na-abịara ya. Ọ ya bụ ogbu efi. Ọzọ bụ imechi ogbu efi, ị bịa kwado ugbo ụzọ na-abụ adị na nna gị anwụgwo, iwe sị ka idunaruo ebe ọ kwesịrị ịnọ dịka nna. Ọ bụrụ na ụka sị ya na mmadụ bụ na purgatory, mana emechazie ọ bụ eze na alaeze. Ka onye ọbụla nna ya nwụgoro ochie ọzọ, ma na nna ya banye ebe o kwesịrị ịdị, ma na ndị ndị ome ndị ichie enye full ancestorship. Ị na-ekwuzi nna ụka ahụ na-ekwuzi okwu ebe ọ nọ ma na ezuru ezu. So ihe ọzọ na-apụta n'ala Igbo bụ ịnọ ọnọdụ tozuo etozu. Ka m si wee kwuo, nwoke ọbụla echi ha ọzọ n'ala Igbo, ọ ka gba ọtọ. Ọ ichi ọzọ, ma na iyiri akwa, ma na itozuo. Ọ bụ ihe anyị bịara ime taata bụ usoro a ka eme echi, emechi echi, emeza nke nwanne echi, ma nna ha etizuo. Ịma na echi ka ejikwa eme ọzọ, o nwere ka esi eme emejite ya ka o wee daba. Ee, mana izizi bụ na mmadụ ga-enye nna ya efi, eche nna gị efi bifo bịa ka kwuo okwu ọzọ. Usoro eji eme ya, mana o nwere ka esi eme ya. Ọ bụrụ ndị afọ achọ ọdaba ndaba, emechie ka o wee daba. O nwere iwere ọkpụkpụ iti uru, iwere uru bịa ọkpụkpụ ka o wee daba, maka ụbọchị siri ike. Agaba na usoro eji eme, usoro nke mbụ ọzọ wara ọna ji wee mee, ọ ga-akachi ike. Anyị bụ ndị ọzọ wee n'anya wee na-ewepụnata ihe ụfọdụ ka o wee na-aga, maka agburu m efi, egburu nna m efi, egburu nwa m efi, mee ihe na na-eme, gbuoro ọgọ nwoke, gbuoro ọgọ nwaanyị, chizuo before gawa nchi ọzọ. Mana ị gawa na ụdị ọnọdụ ahụ anyị ji wee gaa na gboo gboo, ọ ga-ewe isi ike. Anyị wepụnata ọtụtụ ihe ka o wee dị ofere maka ndị na-abata ọhụụ. Abịa n'akwa ọcha, akwa ọcha means purity, ịdị ọcha, maka ụbọchị ihe echi ọzọ dị ka nke echi ka anyị emie, a ga-agụrụ iwu ndị Igbo nwere. Ọ bụrụ na Baịbụl si na Ten Commandments, ndị Igbo nwere ihe 10: egbu na mmadụ, akwara iko, ezuna ori, agbara ama ụgha, emegidekwana mmadụ ibe gị. Mana nke ọzọ ya na ya yiri bụ na ị ga-ekwete na Chineke dị, kwete na ndị ichie nọ, kwete na chi nke gị dịka asị Chimamanda dis na ọ dịkwa, kwete na bụ ancestorship. Ihe ị ga-ekwenye na all these things, o nwere commandments ahụ agụrụ onye ahụ. O nweghị maka na onye ọbụla chiri ọzọ ọ pụta chiri achị mba na ọma nna. Somebody bịakwara nwanne gwa m sị na Sapa mi jẹ ọgẹrẹdẹ akọyẹ wọtẹlẹ ewo ní ẹsẹ ya ọsọ nwanne mara nwanne ya ọsọ nwanne mara nwanne ya. Ọgẹrẹdẹ lẹsẹ na aka na ọ na-eme na. Eweli ese ya. Ọzọ. Nwanne mara nwanne ya. Ọzọ nwanne mara nwanne ya. Ọ gịnị dị? Ọzọ ebutela anya ọjị. A sị na ndị wetara ọjị na ha wetara ndụ o. Ha wetara ahụike o. Ha wetara udo. Ha wetara ata adụ ndụ. Ha wetara ee ihe ọma niile dị n'ugbo. Si na ozugbo a na anyị batara, ndị nche ndị echara bịakwanụ ọkwara ozu mbara uru ha anyị nọ. Nna ha bụ Ụzọ igwe bụ oke anụ ka. Ụzọ igwe ọgba oke Ọnịcha. Anyị nọ na mbara gụọ amaara m ha egwu egwu nwoke isiokwu ọkwa ibe gị nna gụ ha nna nna na gụ ha gụnwa tiri gụ na ọyị ọkwa ozu mbara gụ ka anyị nọ. Omenala ka anyị na ekene m unu. Achị ọzọ na anyị na-eme anyị nwetara mgbe na ọ ga na-aga n'ihu. Oke nwe anaghị ha azụ n'ihu n'ihu ka ọ ga na-aga. Ndụ na-adụ ekwu anyị amụ ga-emecha chighata chaba anyị mma. Ọ dị n'ọgbọ a. Nna, biko gbadata bịa doo ihe kpere anyị maka anyị na-ata maka anyị na-eme. Gosi karịa erite nwụta.